Gọọmenti Anambra steeti etinyego anya n'esemokwu ọhụrụ dapụtara n'etiti Nsugbe na Anam wee kwe nkwa na a ga-agbaso nka ikpe udo dị iche iche kachasị mma iji wee hụ na enwere udo tọrọ atọ n'etiti obodo ndị a. Kọmishọna ahụ maka ọchịchị ime obodo bụ Honorable Tony Collins nwa bụ nwanne kwere ya bụ nkwa ka ya na ndị eji okwu ha agba izu n'obodo abụọ ndị ahụ na-akparịta ụbọ nke gụnyere ndị eze ọdịnala ha. Ya bụ mkparịta ụbọ were ọnọdụ na Nwafọ Orizu College of Education Nsugbe. Emmanuel Chigbata ga-akọrọ gị akụkọ nke ọma. Aga na-agbata Nsugbe ka mmadụ abụọ sitere na obodo Nsugbe nakwa Anam bụ ndị nwere ọgbaghara ebe ọgbaghara ha ahụ bụrụ nke metụtara obodo ndị ahụ ebe a nọ n'ọgbaghara ahụ wee mebie ụlọ mkpori akụ Ugo nke dị na Nsugbe. Emere ka amata na ya bụ ọgbaghara nke ahụ bụ nke anọ na ya wee melụsịa ọtụtụ ndị mmadụ arụ bụ ndị nọ n'ụlọ ọgwụ anata ọgwụgwọ. Dịka kọmishọna siri kọwaa na gọọmenti steeti a ga-eme ihe ọ kwesịrị ime ịfụ na ya bụ ọgbaghara bụ nke bịara n'isi njedebe ma kwue na a ga-eguzobe kọmitii bụ ndị ga-enye aka ịchọpụta ife bidoro ya bụ nsogbu ma tinyekwa ụzọ a ga-esi mee ka ọ dajụọ. Ọ chetara ndị obodo ahụ na ha bụ ụmụ nwanne na ya bụ ọgbaghara ekwesịrị ịbụ nke ga-ebute ọgụ ma kpọkuo onye ọbụla ka ha tinye mma ha n'ọbọ ka udo wee chịa. Maazị Nwabụnwanne kwupụtara ebumnobi gọọmenti Ọkammụta Chukwuma Soludo n'iji fụ na udo tọrọ atọ na nchekwa dị na obodo niile dị na steeti a. Ibe anyị ji bịa as gọọmenti bụ kwunu mmadụ na gọọmenti etinyebe gị ọnụ na gọọmenti etinyebe gị ọnụ. As we speak now, anyị na-constitute a committee ihe nebeli ife na-ebute nsogbu nwe ka edozie ya once and for all ka ọ dabụna na-ekpesigo kịta echi ome gịnị obido ọzọ. N'akụkụ ya ka onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Anambra East Dọkịnta Anselm Ọnụọra siri na o wutere ya na ya bụ ọgbaghara ma kpọkwue ndị obodo na-abụọ ahụ ka ha dajụọ ka ya bụ nsogbu ha nwere ghara ịbọnyite. Ịnabata unu na akpọrọ unu za okwu anyị kpọrọ unu bụ okwu ụmụnne. Anyị na-anọbụ ọdịnwa bifọ ṅụọ mmanya lie ibe nwekọrịta aṅụlị erika njemala ibe Nsugbe na Anam orogbu ya mana emekọtara ụwazi ete nke anyị mmụla na isi mmanụ ibe dịka asị na wa ebuteli Nsugbe na Anam nsogbu mana anyị si taa na ọ ya mere. Onye bụ eze ọdịnala nke obodo Nsugbe Igwe Victor Ntọka nakwa eze ọdịnala nke ụmụọba Anam Igwe George Ekwalọ kelere gọọmenti steeti ya maka ịgbatara ha ọsọ enyemaka ma kpọkuo ndị be ha ka ha dajụọ dịka gọọmenti na-etinye ọnụ na ya bụ okwu ka udo tọrọ atọ wee dị. N'okwu gwara ndị ABS ka onye na-elekọta ya bụ ụlọ mkpori akụ Maazị Ikechukwu Zeigbo bụ onye kwuru okwu n'aha onye nwe ya bụ ụlọ mkpori akụ Chief Amechi Okeke kwuru ihe a mebiri n'oge ọgbaghara ahụ ruru nde naira 20 ma kpọkwue obodo na-abụọ ahụ ka ha gbaa mbọ fụ na ndị kpara ya bụ ajọ agwa bụ ndị a ga-enwudo ma taa ha ahụhụ. Dịka o siri kọwaa na onye nwe ya bụ ụlọ mkpori akụ ekwugo na ọ ga-edi ihe ahụ ha mebiri ma kpee ekpere ka udo nke tọrọ atọ wee dị n'obodo abụọ ahụ. Emekwara ka amata na ya bụ onye nwe ụlọ mkpori akụ ahụ n'iji mee ka udo wee chịa siri na ndị niile ahụ merụrụ arụ bụ ndị ọ ga-akwụ ụgwọ ha n'ụlọ ọgwụ.